Ndewonu umi wonine. Ndewonu. Ah, Mazi CMS na Mazi. Oh, Tuakode. No bachin keta. I know to Igbo CNN. I know very deep inside Sambisa forest. Ni metiti mo hanu to na konketa. Magazine nte manuni sokwu ayi. Mama di hush puppy. Onye nke fola jike yata. We gwo ndo cha chandum. Adi boroja na kwayo. Nke na nga ndi ocha kemgbe abali ole ma ole. Akpọla Davido nwa Adeleke na ekwentị nke bekee kpọrọ video call. Akwa efugo. Site n'ihe anyị nụrụ n'aka ndị nta akụkọ anyị ha sịrị na ọ bụghị na hush puppy nọ na nga ndị ọcha kpọrọ Davido na ekwentị nke video call bụ isiokwu, kama na ọ kpọrọ ya na-achị ọchị na-amụ amụ ka onye nọ na nke gọvanọ. Ya bụ ihe gbara anyị niile ara o, maka na brọda Evans nwanne anyị nwoke kidnapa nke nọ na nga ndị obodo anyị enweghị Nokia touch. Ya fọzikwa nke o ji akpọ ekwentị video call abalị na mkpọrọ. Kepụkepụ anyị na-anụ ugbu a bụ na hush puppy nwere 2 bedroom flat n'ime nga. Ọ nwekwaziri personal roll-on, nwee personal toilet roll n'ime nga o, nwekwazie personal towel eji ehicha ahụ n'ime nga. N'oge na-adịghị anya a ga-echi hush puppy igwe na prison nke bekee kpọrọ prison ambassador. Chineke tere mmanụ otu a ka ọ dị. Akwa efugo. Maka Chineke ga-amaka. Akwa efugo. Maka chi ihe anyị nwetara ihe ndị bekee kwuru, this life no balance. This life no balance at all. Onye nọ na nga na-achị ọchị. Ọ nọ na-achị ọchị na nga ndị obodo anyị. Ndị nọ na nga ndị obodo anyị ọ na-achị ọchị. N'ebe gwan. Mepesi ezi ya niile na-achị. Sparkling white. Ọ dị ka ebe ahụ dị ya mma. Gịnị ka nọkwa n'ebe eme onye nwanyị tim nọ dị ka nga nụ. Nga ndị ahụ biko ọgwa nke ndị obodo a mara anwụọ. Mmenwe ego. Ihe ka ọgwụ ha mmadụ ike. Mmenwe ego. Aya m enwerịrị ego. Mmenwe ego. Mmenwere ego ere ngwu. Mmenwere ego. Iyere onye. Apụ nke ị nọrọ na-akọ. Mgbagazianụ ntị. Otu agadaga nwoke nọ na mba Sweden, onye nke aha ya bụ Chibueze Duru, esile na 300 story building wụpụ tie daa n'ala kwụọ somersault 7 times ka Jackie Chan bịa isi na akụrụta ma pịapụta onwe ya ọbara ikele Chineke maka ncheta ọmụmụ ya. Ọ chọrọ igbu onwe ya. Ọwụ obi aṅụrị, oke obi aṅụrị. Pịapụta isi pịapụta ọbara. Ya jiri nwayọ. Jiri nwayọ biko. Mgbe ndị aka gara ịgba ya ajụjụ ọnụ ịmara ka o si wee mee, ọ sị na obi jupụtara na aṅụrị ma ọ bụrụ ofufe na ọ ga-esi na plen wụpụ maka na Chineke dowere ya ndụ na ala dị ndụ n'ụbọchị nke taa. Ọ dịka obi aṅụrị nke isi na plen wụpụ. Akwa efugo. Akwa efugo. Isi na plen wụpụ. Ọ gara n'ihu kwuo na ọ taga ahụ na mba Sweden kamgbe ọ hapụrụ Nigeria. Nwa m. Ihe nke asef. Ọ sịkwara na o nwebeghị dịka ọrụ na ọrụbe kamgbe ọ batara mba Sweden. Na o bugharịara ha mbugharị, na ọ hụrụ ụka, na o rere ma nnụnụ, kuo ma nwa n'obodo mba Sweden. To cut the long story short, ọ sị na ọ taga ahụ na mba Sweden. Ike gwụrụ. Ije ụwa. Nwoke ibe m. Mana na Chukwu okike abịa ma echetago ya bunye ya ike ma tụkwasịrị ya edo n'elu ndụ. Ebe a na-eche nụ. Anyị ata mara eri uru. Anyị na-atawa ahụ nwere nkịta anaghị. Ihe ka ọgwụ mmadụ ike. Ekpere m igbu ogwu dị. Ọ gara n'ihu ikele Chineke n'elu isi nwa ya bụ Noa, nwa nke Chineke nyere ya ma were mepere ya ụzọ. Chineke abụrụ ụmụazị. Chineke nwatakịrị. Ọ kpọkwukwara ọha na eze ka ha soro ya kelee Chineke na ebe ọbụla ị nọ kịta na gị gbaba na shọpụ ọbụla nọ gị n'akụkụ nara ya ihe ọbụla ị na-eri ha na ya ọbụla ị na-aṅụ na mgbe ọbụla batara Naijiria ka ọ kwụọ ụgwọ. Gbam. Ọ ha na hime now. Adịkụ nọ na-ekwu okwu Chibueze Duru. Chibueze Duru nke nọ na mba Sweden. Nye ka anyị na-ekwu okwu enwe ihe mere. Ị makwara kemgbe nwa okorobịa nọ na-ata ahụ nọ na mba Sweden na ọma jichiri nwa okorobịa. Eziokwu. Ọma jichiri nwoke ahụ fụgo ife. Ọfụgo ife. Akwa efugo. Ọ dị mma. Ọ dị mma wee nwata mere gị. Ndụ ọjọọ nke ọ dị mma. Ọ dị mma. Biko Chibueze gbaghara m ikpele m dị n'ala. Ikpele m dị n'ala. Biko aka m adịghị ya even kama ekwelego maka ife a were aha Chibueze wegalụ Chineke. Onye ọbụla metụrụ gị aka ọzọ, onye ọbụla metụrụ gị aka na mba Sweden. Holy Ghost! Fire! Onye meze ihe asị bụ onye egbu. Biko Chibueze biko aka m dị n'elu ikpere m dị n'ala. Nna gbarawa nna. Ihe aghọtakwa nnọkwanụ. Ọ gwara anyị. Biko ghọta. In fact Chibueze wele nọmba m onye nwere chọọ gị okwu mbịa ya ọdụdụ wee nọmba m +666 999 777 333 onye nwere chọrọ gị okwu akachịcha obodo pịakasị everywhere ọ bụrụ na ọ na-eme MTN mba hapụ that will lead you wrong.